Ụtụtụ ọma ụmụ Igbo, ekene enu m unu tata. Ka afịa niile a na-azụ n'afịa aja n'Igbo tata, ndị na-azụ nke ha na-azụ tata, ka afịa tata dị n'aja n'Igbo ka ọ zụtara anyị ndụ, ma ndụ ma ahụike, udobe onye ọwụna n'otu n'otu. Omenala Igbo atọgbuo na m. Ọmụnwa bụ nwaada Mgbankwọ Ijele onye gboo. Ihe ọdịnala na omenala Igbo na-amasị m nke ukwuu. Ya ka mụnwa ji wepụta ohere m wee na-akụziri ụmụ Igbo ihe kwesịrị ka ha mara, maka na anyị niile bụgasị ụmụ Igbo. Ọ bụrụ ihe niile ka anyị ma, ọ bụ nwere ihe ndị na-anyị amarọ. M wee wepụta ohere wee na-akụziri ya unu na peji m, maka ndị na-amarọ ka ha mara, ndị makwanụ ka ha were kwuo na nke ha amarọ dị ebe a na tinyekwuo na nke ha ma, na anaghị amacha ihe niile amacha. Na ebe uche onye jedebere ka nke onye ọzọ bidoro, ebe onye madebere ka uche ya jedebere. Omenala Igbo amaka. Ike dị n'ọdịnala Igbo, ike dị n'omenala Igbo. Hapụ maka ihe a na-akọ. Ihe a bụ ike dịwara n'oge mbụ. Ndị mbụ mere ya adụrụ ha mma, ndị abụọ mee ya adụrụ ha mma. Mana ji abịa na nke anyị nwa na-eme họọ nchịrịkọ. Ọ bụrụ na ọ bịa n'aka anyị họọ nchịrịkọ, ọ arụ ka ọwụ. Ndị omeghe mgbe anyị bidoro rụwa ya arụta aka ọcha ma ọ rụta ọkpa ọcha, mba. Onye ahụ o si agara ndị mgbe gboo na-ehi ka o si je na-agara anyị. Anyị wee sị na onye mere ibe nna ya mere, ibe nna nna ya mere ọkwa ha na-arụ. Nnekwu anya n'oge mgbe anyị fụ na ha aka anyị wee nọfe ndụ. Ha na-anọte aka chaa isi awọ, mana iruo n'oge ugbu anyị na-afụ a na-anwụgasị n'ike n'ike. Ka anyị sowekene n'ụzọ ụkwụ nna anyị ahụ. Inye anyị egaghị emewu inye mmadụ nsị, igbu mmadụ ibe anyị. Ime mmadụ ibe anyị ihe anyị agaghị achọ ka o mee anyị. Ịgwọ ọgwụ ọjọọ, igbu mmadụ, ihedo mmadụ ibe anyị asị, izu oyi, imegasị ụmụ ihe rụrụ arụ n'aja ala Igbo. O mere ihe aja na bụ nnọọ ọmụmụ na-asọ nsọ. Ihe ọ na-asọ nsọ bụ ihe ọ na-asọ nsọ, ọ karịrị akarị. Ka anyị mara ndị wụ ndị ahụ, wee mara ndị anyị ga na-asọ na ndị anyị ga na-eme, ka ihe wee na-agaziri anyị ka o si agaziri ndị nna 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 anyị ha na mgbe gboo. M wee sị ka m were ụtụtụ anụnwa wee
kụzie maka ojukwu. Ojukwu bụ mkpụrụ akwụ, akwụ ka ọwụ, akwụ pụrụ iche na akwụ ndị ọzọ. Ojukwu bụ akwụ nwere ike. Ojukwu na-arụ ọrụ mmụọ, eji ya arụ ọrụ mmụọ. Ị gaa be dibịa, ọtụtụ dibịa, ị ga-afụgasị ebe ha gere ojukwu ha akwa ọcha na-egburu ya ọkụkọ ọcha. Ojukwu standịkwara fọ mmiri. Ojukwu nwere ezigbote ike. Ọ ya ka o jee, ịma na a na-asị na mmiri na-emerụ ọgwụ. Ọ ya ka onye ọbụla bụ nwa mmiri anaghị agwọrọ ya ọgwụ. Ọ nakwa ha na-eje agwọ ọgwụ. Agwọrọ m nwa mmiri ọgwụ nye ya n'aka, o merụọ ya. Ọma ọgwụ ahụ o je ha arụ ọrụ. Onye ahụ nke ọ dị n'ojukwu, ijide ojukwu n'aka enye gị ọgwụ n'aka, ọ ji emerụ ya. Agwụchakwa n'ọgwụ ọjọọ gị, were ojukwu dowe ebe ahụ. I were mkpụrụ akwụ ojukwu ofu mkpụrụ, ọgụgodi ofu mkpụrụ ka i were dowe ebe ahụ, ọgwụ ahụ arụgo. Ka m gwa unu na ike dị n'ojukwu. Nke a bụ mmanụ ya nke m mere eme. Nke a bụ mmanụ ojukwu nke m nwa bụ Mgbankwọ mere eme. Nwa mere nke a emetụghị n'ala. Ihe a bụ mmanụ ojukwu egburu ya n'elu, si n'elu buru ya wee natuo, buru ya n'isi wee natuo. Nwa bịa ka m si eme ya bụ, m na-ebusa ya n'elu tebụl wee kpachasịa ya, gaa m agbọ ya agbọ. M kpachasịa ya, nọrọ ebe ahụ, wee ya n'elu bọket, sachachaa ya, wunye n'ite, sikwasa n'ọkụ. Den m ga-asụ ya. Anaghị m adọ ike odo ya n'aja, m na-adọgaba ya n'elu ihe, sụọ ya, kama ọ na-egbu m oge. Ọ bụ ya mere o ji aka agara ọnụ karịa ndị ọzọ. Ojukwu ma ọ dara n'ana ma ọ daha n'ana, ọ na-adị ike. Nke dara n'ana mana ya wụrụ na ojukwu ka ọwụ, ọ na-esi ike na mmụọ, eji ya arụ ọrụ mmụọ. Ma ya fọzie nke na-emetụhụ n'ana, nke na-emetụhụ n'ana kacha wee si ike, mana ha na-abụsiri ike. Ihe ojukwu na-eme ehika, ị ga-eji ya wee mee ude. Nna m oge ọ nọ ndụ ya nwa ka o ji eme ude, maka na onye ọdịnala ka ọ na-abụ ọsacha ahụ n'anyanwụ ụtụtụ, wetecha ojukwu, mmanụ ojukwu, oje nọdụ n'anyanwụ, anyanwụ a ncha ya, ọchakpunye ya ojukwu a n'ime arụ. Ọ na-eme oge ebe dị agha, o nweghị ihe ọwụna ya eme ya. Anyanwụ agwara ngwa ya na ojukwu, anyanwụ gwakọrọ wite ojukwu wee banye n'ime ahụ. Ịma ha na ike ka ike adụna. A na-ene ya anya eche na ọ gwọrọ ọgwụ. Ịma na ihe Chukwu kere eke na-arụ ọrụ n'ahụ ya. O nweghị ebe ihe ha abanye. O nwere nne ihe eri dị agha. Ọ bụrụgodị na o nwere ka nsị wee dị na ya nwa bụ nne. Ihe ị ga-eme bụ iweta ojukwu a, iweta mmanụ ojukwu a, agbanye, ịṅụọ ya aṅụọ, ite ya n'afọ gị. Nsị ọbụla nke iriri n'ọnụ, ị ga-agbọ ya, nyụọ ya anyụọ. Ị ga-agbọ ya agbọ, nyụọ ya anyụọ. Mmanụ ojukwu anyị hụrụ siri ike. Ndị bekee na-akpọ ya anti-poison, ma ọ bụ nke ị zụtara n'ụkwụ. Ebe ahụ ị zụtara ya, ọ dịghị ka ị zụtara ihe, ma ọ bụ na ọ nwere ebe ị chọrọ ịba dị agha. Ị mara ihe eme. Ihe eme bụ iwere mmanụ akwụ ojukwu a, ga-ete ya n'ụkwụ gị na-abụ. Ma ebe ị ga-azọ na ụkwụ gị niile, ga-ete ya, gawa ebe ị na-aga, onweghị ihe na-eme. Ị gawa obodo dị agha, ọ bụrụ na o nwere ka isi ga-ewetara ojukwu pụrụ n'elu eru ha ana, ịkpata akwụ ya, i were etinye n'akpa gị wee pụọ njem. Ọ na-arụ ezigbo ọrụ. Ka nkụziere unu ihe unu amara. Ọ bụrụ ọgwụ ọjọọ, ọ nechọ. Ọ yi aja ana nyere anyị ka anyị wee na-akpa ike. Naanị otu mkpụrụ ihe na-enwero ihe ọ bụ na-eme ya ike. Ojukwu shiri ike. Ojukwu na-arụ ihe mmadụ na-atụbara anya. Ihe ọ na-arụ buru ibu. Ị ga-aṅụ ya aṅụ, ị ga-ete ya ete. Ị ga-aṅụ ya aṅụ, ị ga-ete ya ete. Ụmụazị na-aṅụ ya. Ị nwere ike inye ya ụmụ gị, di gị ji aṅụ ya, bụ na onwe gị ji aṅụ ya. Unu chọọ na-eji ya mee ude, ete ya wee nabaa. Ma ọwụ anwụ ụtụtụ pụta ha ana, ete ya nọrọ na anwụ ụtụtụ ahụ wee chabaa gị ya n'ime ahụ gị, ka ọ wee ruo ezigbo ọrụ. Ọzọ dị ka ibe ya wee wụrụ ude akị ojukwu.
a na-enwe ude akị mana enwere nke bụ ude akị ojukwu. Enwere nke bụ ude akị ojukwu. Mmanụ ojukwu ma ana m ere ya ere. Ana m ere ya ere maka ndị ya achọ igo ya. Nke a wee bụrụ ude akị. Ude akị anụnwa dịka ụmụazị na-aya ihe ụkpatụ ndị bekee na-akpọ convulsion. Ude akị a dị ezigbote mkpa maka ndị ji ụmụazị, ndị ji ụmụaka. O nwekwara ndị ụmụaka ha togoro eto dịka 10 years ka na-aya ihe ụkpatụ ụmụaka ka na-eme ha. O nwere ndị ọ naghị eme na ụmụazị bịa n'okenye 8 years 9 years ọ ka na-eme ha. Wee na-asị unu ude akị a ọ na-adị mma idowe ya n'ụlọ. O mere nwa gị iwere itee ya n'ahụ ya, itee ya n'anya ya, rukpucha ya ma n'imi ya, ịgbapee ya ọnụ gbaa ya ude akị, itee ya n'ike nsị ya ebe o si anyụ nsị, ebe ọ bụla oghere dị n'arị ya rukpucha ya ma n'ime ntị ya ọ nyụọ nsị. Nwata ahụ nyụ ha na nsị ọkụ, ihe ụkpatụ ahụ na-eme ya akwụsị. Ude akị anyị hụrụ ọ dị ike. Ude akị anụnwa ihe ọ na-achụ buru ibu. Ite ya n'ahụ gị naba maka ndị ajọ mmadụ. A na-ete ya n'ahụ maka ndị ajọ mmadụ. Maka ndị ya abịa ịnwa mmadụ ma ha na-arahụ ụra. Tee ya n'arụ gị, ya nwa ude akị ojukwu. Ọ na-adị ezigbo mma. Ọ bụrụ maka na nna akụzi ya ị chọrọ ije jụọ ndị okenye ka gị wee mara. Ya nwa ude akị a na-aṅụ ya aṅụ. Ọ na-adụ mma n'afọ. Ya nwa ude akị eji ya eme ude. A na-ete ya n'isi. Ọ ya nwa n'okwuma bụ ihe nne nna anyị ochie ha na-ete n'isi. Isi ha ji ama mma n'oge mgbe gboo. Na ya nwa ude akị o nwere ndị na-anaghị aṅụ ya. Nke a bụ nke m ji aka m wee mee. Anaghị m ego ihe ndị ahịa. Ngote nke ndị ahịa ọ na-eji, o nwere ka oji ya si adị, ọ nara ekwe m nwee nna aṅụ ya ọ na-enu m inu. Mụnwa ji aka m eme nke a. Nke a mụnwa wụ Mgbankwọ ji aka m eme ya. Ọ na-atọ ụtọ. Ọ na-adị mma n'afọ. Na-ete ya n'isi gị, ọ na-adị ezigbo mma. Ezigbote ude siri ike. O siri ike. Ọ na-emesi ya ike. Ọ bụghị naanị na eji ya eme ude. Ihe ọ na-arụ buru ibu. Ihe ọ na-achụ buru ibu. Ana m ere ya nwa ude akị ere. Nke a bụ nke mmadụ igogoro ego. Nke a bụ nke mmadụ igogoro ego. Onye chọọ ya kpọọ m, ma agwa ya ego na a na-ere ude akị. Nke a bụ mụnwa mere ya. Mụnwa mere ya. Akọrọ m ka ọwa ana m eme ya na-arụkwara ndị mmadụ ọrụ mmụọ. Dịka ụmụ ihe anyị na-amagọrọsị anyị na-amagọrọsị na ha bara uru. Ha bachara ezigbo uru. Ihe anyị ngosichara gị dịgasị ike. Ọ dị ezigbo ike. Anti-poison mezụtara azụta ma inoro eno. Ọ na-adị ezigbo mma. Ijiri ya mee ude. Ị gawa ebe dị agha, ebube agụ na-eche agụ, o chekwashie gị ike. Ka emesịa, Mgbankwọ ekenekwa. Ndewo.